ife na-ewute m rinne n'obi ọ na-ewute m shinne ife na-eme na baị ife na-eme na baị kịta afụfụ ndị mmadụ na-ata ife isi ike juru ebe niile afụfụ ndị mmadụ na-atụ ndị na-eje ụmụazị na-ejebe akwụkwọ jechasị akwụkwọ apụta aga afụ ọrụ ife isi ike n'ebe niile ichi na-efu nne na-agala ọnụ krezina na-agala ọnụ fuela na-agala ọnụ anyị na-eme na ọya adụ mma na ọya adụ mma na ọya adụ mma na ọya adụ mma chi na-efu ọ na-akawanye njọ and ife a ojekọrọ ịdụ mma onye ọbụla na-eche na ife na-eme na be anyị adụ mma echi ọ bụrụ eziokwu ojekọrọ ịdụ mma ndị jere akwụkwọ na-ejesi akwụkwọ pụta afụrụ ọrụ nwatakịrị nwoke ọbụla chọọ ịpụ achọọ ije South achọọ ije America achọọ ije Europe achọọ ịpụ by all means ụmụ nwaanyị kwu na-achọkwa ịpụ ka ejebe ọrụ oyibo onye ọbụla na-agbasịsị because na ife adịrọ mma na be anyị mana unfortunately ọ bụrụ onye ọbụla na-eme ka nwunye ọ bụrụ onye ọbụla na-apụnwu ụfọdụ na-eje tawa afọ kpakọbachasị ego ndị na-ele visa egwu ofe wayo onye pakwa n'isi ụfọdụ ebule egbe pụọ highway je na-ezu ori ndị ụmụ nwaanyị apụọ je na-agba ashawo ụmụ nwaanyị Igbo a na-agba ashawo si na-eje akwụkwọ na campus na-eje akwụkwọ na Unizik na-eje akwụkwọ na Uniben na-eje na nke nwanne ashawo ka a na-agba ebe afọ nke ahụ nke bụ eziokwu because ebe afa na-eje akwụkwọ ndị lecturers anọsi ebe a before nwata nwaanyị ya pasị exam ọ ya edinela na gbasa ọkpa ya gbasara nwoke ọkpa ya before apasị ya exam so ife anyị nwee nnukwute nsogbu na be anyị ụfọdụ na-ekwu okwu enwe good government enwe gọọmenti nke a gọọmenti dị mma ife na-ebe mana nsogbu anyị nwe karịa nsogbu one Nigeria onwe ndị ụfọdụ na-ekwu okwu one Nigeria na enwere na one Nigeria enwe one Nigeria ife adụ mma enwe gozugbo prezidenti ife adụ mma ọ bụ na ndị Yoruba na ndị Igbo na ndị Hausa ya bịakọba ọnụ Nigeria adụ mma asị ọ bụrụ eziokwu one Nigeria cannot solve nsogbu anyị nwe it cannot ọ ya solve nsogbu anyị nwe ama m ife ị na-elo ihe na-elo na chikwu maka Biafra ọ bụrụ maka Biafra abịara m ibi promote Biafra ma okwu maka Biafra o nwere oge na America ebe mbi onwe oge ya bụ mmadụ jụọ m ebe onye ebe nsi kere ebe onye ebe mbụ asị m na mụ bụ onye Biafra onwe oge Biafra na-anụ m ọkụ n'obi bum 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 Biafra na-anụ m ọkụ n'obi na-echikwa na enwere na Biafra nsogbu anyị ebie tata adị m promote zi Biafra because nsogbu anyị abụrụkwu Biafra ya solve ya tata achọpụtago m ife ebe nsogbu anyị dị nọ ya bụ ife nchọ ka nkọwalụ kịta ife bụ nsogbu anyị nwee n'ala Igbo Nigeria ya solve nwunye Biafra ya solve nwunye ncha ọkwa ifu Biafra anyị na-azọ ka m gwanwu nke bụ eziokwu ifu Biafra anyị na-azọ anyị nweta Biafra ha eberebe egbube n'ala Igbo anyị nweta Biafra ebe n'ebe egbube because na ndị Anambra ya ebido gbube ndị Enugu ndị Imo egbube ndị Abịa because na inweta Biafra na-enwere onye ebe onye isi ndị Biafra iwere onye atinye asị onye isi ndị eni asị mba iwere onye eni etinye asị onye isi ndị asị mba so Biafra abụrụ solution anyị ife a na-akọ akụkọ ka a na-akọ it's a complete waste of time akụkọ ka a na-akọ Biafra ya solve our problem Nigeria ya solve nene anyị na one Nigeria ife anyị na ife na-eje na ka isi na anya daa anyị na one Nigeria anyị na-ekwu na ka isi na anya daa anyị bụ ọkọ bilu na ngige na egwu anafe eme na one Nigeria anyị na-eklem adị m agwazi ndị mmadụ na m bụ onye Nigeria ndị ọcha jụọ m kedu onye ebe mbụ sibia na m bụ onye Igbo adị m ekwuzi na m bụ onye Nigeria na m bụ agwame na m bụ abụ esi from West Africa adị m admit because not only na Nigeria nwere aja afa not only that the fact of the matter bụ na ọ bụ na ịbụ onye Igbo ịbụrụ onye Nigeria ịbụrụ onye Igbo ọ bụ na ịma history of Nigeria ịmara history etu esi wee create Nigeria n'onwe ka onye ọcha abịa create Nigeria ọ bụ na ịma history Nigeria then ifere ekwedo lisef imego ọnụ kwu na Igbo onye Nigeria maka niile ikwu na Igbo onye Nigeria o gosiri na onye ọcha ọbụla ma history Nigeria ya si na anya adọrọ mma for you to claim na Igbo onye Nigeria because ịmara ife ndị Nigeria mee ndebe ụnụ oge agha Biafra na Nigeria ikwesịrị igbe ọnụ sef meghe ọnụ ifele ekwewu si na Igbo onye Nigeria ọ ebitre ya ife nwute ka ọ ya bụ na ndị niile tufuo ndụfa n'oge agha Biafra for you to say na Igbo onye Nigeria so but at the same time the solution abụrụkwanụ Biafra abụrụ ka ọ ya aba nweta ya enwe solution onwe ife nsogbu anyị bụ na number one anyị amarọ ndị anyị bụ
anyị na-eche na anyị bụ ndị Nigeria asị, na anyị bụ ndị Biafra asị, Igbo oke. Nke bụ nsogbu, nke bụ eziokwu bụ na ya marọ ndị anyị bụ. Anyị amarọ ndị anyị bụ, ana ngwa ife a na-achọ ịgwa ọkịta ihe asị n'ihi nabata ya, ma ọ bụ na ihe asị na isi adịrọ nwoke ma mma. Mana gee m ntị, gechaa ntị ọfụma ka ịghọta ife nnachi ịkọwalụ. Nwa ife nnachi ịkọwalụ kịta, ife a nnachi ịkọwalụ kịta, ọ bụ na ịnabata ya, ọ bụ na ịghọta ya, ọsụsọ olisapụrụ ụwa bi n'elu ya emeghe anya ka ịghọta ife nnachi ịkọwalụ kịta. Ife a nnachi ịkọwalụ kịta dị nnukwute omimi, ọ dị nnukwute omimi, a na-enwere good chance na ya aghọta ife a nnachi ịkọwa. Mana ekpere m, ebumnobi m bụ na ka Chineke meghee anya ka ịghọta ife a nnachi ịkọwa kịta. Just gee ntị ọfụma. Ndị Igbo ị na-ene anya, ịma na 70 years ago there was no Nigeria. 70 years ago there was no Nigeria at all. Okay, so kedizi ife anyị bụ back then, kedu ife anyị bụ? Anyị bụ ndị Igbo. Mana kedu ebe anyị si? Ịma na onwe ife a na-ekwu na be anyị asị na Igbo enwe eze. Ndị a na-ekwu okwu na Igbo si na Igbo enwe eze. Eziokwu ka ọ bụ, maka na Chineke bụ eze anyị. Chineke bụ eze anyị. Anyị bụ ndị Igbo. Ka m bie ife anyị nkenke, ka m bie ya nkenke. Ndị Igbo ị na-ene anya, ọ bụ na Igbo onye Igbo, ịbụ nwa afọ ụmụ Israel describe na Bible, na book akwụkwọ ị na-ene anya, akwụkwọ nsọ ị na-ene anya. Ndị Igbo bụ the descendants of the ancient Israelites ị na-agụ na Bible. Anyị bụ the ancient Israelites. Na ka m kọwalụ, ka m gbuo onye nkenke ka ịghọta ife m na-akọwa. Ife kpata na ya marọ ndị anyị bụ tata bụ na ịgụa na Jeremiah chapter 17 verse 4, ihe afụ na Chineke kwu na ụmụ Israel na faya elozọ ndị fa bụ faya discontinue from their heritage. Ọ ya kpata na ị na-anya na ọsọmọfọ omenala, ọtụtụ omenala anyị nwe, mirikiti na mirimi omenala anyị nwe, ọ dịsị na Bible, ọ dịsị na Old Testament. Ana anyị na-eme omenala ndị a before ndị ọcha wee wolu Bible wee bịa. Mana ife mee bụ na after ndị nna anyị fa si na ana Egypt wee pụ, wee gaa towards the wilderness, wee gaa to the promised land. Before fa luo na promised land, Chineke mee covenant with ụmụ Israel na fa ya edebe iwu ya. Mana ọ bụ na fa edebere iwu ya, na ya achụpụ fa na ana Israel, fesasịa fa na n'ụwa niile. Ọ ya bụ ọnọdụ anyị nọ na ya wee luo tata. Ya kpata na o nwere ebe ije n'ụwa tata ka ị ghara ịfụ onye Igbo. Eni kọnọ ọbụla ebe a n'ụwa tata, ị afụrịrị onye Igbo ka ọ nọ n'ebe a, ị afụrịrị onye Igbo. So ife mee ife a wee bụ na as of the time of Christ, as of 2000 years ago, as of the time of Christ, ndị nna anyị fa ka nọ na Israel. Christ ị na-ene anya bụ onye ojii. Ndị apostles ị na-agụ na Bible bụ ndị ojii, and mme prove uye, mme gosi you from your own Bible tata. So as of the time of Christ, ụmụ Israel ka nọ na Israel at that time. Mana ịgụa na Luke chapter 21, Luke chapter 21, ihe afụ ife na ụmụazụ Christ bịakwute Christ. Ezigbo afa ya na Hebrew bụ Yeshua. Yeshua afa ya bụrụ Jesus. Jesus bụ a Latin name which came from Jesus, which is a Greek name. So ezigbo afa Christ bụ Yahoshua. So Yahoshua bụ Hebrew name ye. Ụmụazụ ya wee bịakwute wee jụọ ya, ya gwafe ife ya eme before nachiyata nke ịbụa. Ọ ya nachiyata second coming, ya gwafe ife ya eme. Ihe agụ ife na Luke chapter 21, Christ Yeshua wee gosisibala ụmụazụ ife niile ya eme. Ebe a ka o describe etu ndị Igbo etu esi wee chụpụ ndị Igbo na anafa an Israel. Igbo, Hebrew, Igbo. So ndị Igbo bụ etu a ka esi wee chụpụ anyị. Christ wee kwuo ife ya emegasị n'ọdịnihu mgbe a ndị ojii ndị Igbo ka nọ na anafa bụ an Israel. So wee luo in 70 AD after Christ kwụsị ife a, 30 something years, about 37 years after Christ nwụsị gbagolu n'eluigwe, ndị Romans wee bịa. Ihe study history of Roman invasion into Jerusalem, ihe afụ ya in 70 AD. Ife a Christ kwu in Luke chapter 21 was fulfilled in 70 AD. Ndị Romans bịa wee chụsịsịa ụmụ Israel, wee chụpụ ndị nna anyị fa. Ọtụtụ n'ime fe egbu according to history book. Jeje soja ife a, jeje neba ife anyị afọ ife na-agwa.
ndị ụmụ Israel wee move from Israel wee gbadaba towards Africa. Ụfọdụ n'ime fa wee gaba towards South Africa, ụfọdụ gaba towards Western Africa. Ya bụ ebe a ụmụ Igbo nọ tata, na ana Igbo ebe ụmụ Igbo nọ tata, before we create eri Nigeria. Ife a na-eme almost 2000 years ago. Ndị be anyị in 70 AD wee gbadaba wee jee na ana Igbo wee jee nọdụ ebe anyị nọ. Ụfọdụ ụmụnne anyị jebe na South Africa towards Zimbabwe jee settle ebe a. Mana ịgụọ na Deuteronomy chapter 28, biko eji m Chineke ayọụ, eji m Chukwu wee na-ayọụ. Gụọ Deuteronomy chapter 28 ka iwe ghọta ife nna akọwa. Gụọ Luke chapter 21 ka iwe ghọta ife nna akọwa. Ife a na-akọwa kwanụlụ ọdụ nnukwute omimi, ọdụ nnukwute omimi. Ana ọ bụrụ onye ọbụla ya ghọta ife a, ụfọdụ ihe nene ife a kịta si na nwoke ma onye ala nọ na-ekwugheri, mana ife a na-akọwara bụ the reason. Ife a na-akọwara bụ isi sekpụ ntị ife na-eme na be anyị, kpata na o nwere ife na-aga aga, kpata alụlụwana na mpụ na afụfụ ji wee ka nkụ na be anyị. Ife a na-akọwara oge kwa ntị, gee ntị nwanne m nwoke, nwanne m nwaanyị, gee ntị ọfụma. Biko gụọ Deuteronomy chapter 28 ka iwe ghọta ife a na-akọwa, ife Chineke kwuru ya eme ebe ahụ, ya eme ụmụ Israel. Ịgụọ Deuteronomy chapter 28 ọ dị 68 verse. Biko gụọ the whole verse, ịgụọ ya ka iwe ghọta ife na-akọwa ọfụma. Ọ ya kpata anyị ji ata afọ a na-ata na be anyị. So ndị be anyị wee gbadaba towards Africa ka a chụpụfa na 70 AD, because Chineke kwuru na ya achụpụfa, Christ kwuru na ya achụpụ ndị Igbo from Israel, wee chụọ afa in 70 AD according to history books. Ndị Rome bịa chụsịsị afa for wee jebe na towards Africa. Ụfọdụ je nọ na Southern Africa, na towards Zimbabwe na South Africa je setụlụ ha. Ụfọdụ jebe na ebe anyị setụlụ kịta na ala Igbo wee je nọdụ. Ndị ọcha wee kwakọrọkwa ngwongwo fa bịakwa na be anyị kwa, wee bịakwa oppress bịakwa anyị na be anyị, wee bịa kpọrọ some of us as slaves, just like Chineke kwu oye eme na ịgụọ na Deuteronomy chapter 28. Ọ bịakwa ndị ọcha, ndị Romans. Ndị ọcha bụ ndị Romans. They are Romans, they are Europeans. Europeans are the Romans. The English people, they are descendants of the Romans. The Americans are also the descendants of the Romans. So just like Chineke si wee kwu, ndị ọcha jelukwa bịakwa na be anyị kwa, bịakwa gokọlọkwa ndị be anyị as slave, kpọkọlọkwa ndị be anyị as slaves, kpọtafa na America. Ya bata na ndị ojii, ndị akata nọ na America tata, ndị ojii, ndị abụsị ụmụnne anyị, ndị abụsị ụmụnne anyị. Amara nene ife a, nenekede ife a ka ịghọta ife na-ekwu. Nene ife a. Now, if most of us do a DNA test right now, we'll trace our lineage back to West Africa. This is a fact. I'm from the Igbo tribe, Nigeria. Over 75% of my blood. Ifugo nwata nwoke a, ifugo ife ọ na-akọwa. So ndị ojii nọ na America tata bụkwa ndị Igbo. Fa bụ ndị Igbo. Ya kpata ya ife ụfọdụ n'ime fa ichekwali na onye Igbo kwuzie okwu ifu na onye akata. So ndị oyitu ka ndị ọcha si wee bịakwa kpọrọkwa ndị be anyị as slaves, kpọtafa n'ebe a etu Chineke si wee kwuo esu eme na Deuteronomy chapter 28. Gụọ Deuteronomy 28 ka ịghọta ife nna akọwa. Ọ ya kpata eji kpọta ndị ojii ebe as slaves. The same ndị Romans jebekwa na South Africa ebe ndị be anyị nọkwa, jekwa na oppress kwafa n'ebe a. Ndị South Africa n'ebe a fa bụkwa our brothers and our sisters. So ị gaa n'ebe niile, ị gaa n'ụwa niile, Jamaica, Haiti, because Chineke kwuru na ọ bụ na ụmụ Israel edebela iwu ya na ọ ya scatterfa in the four corners of the world. Ya kpata ife a na-emeji eme. Ya na afọ a na-ata na Igbo tata as a cause of Deuteronomy chapter 28. The cause Chineke kwuru ya bịa upon the children of ụmụ Israel. Ịgụọ Deuteronomy chapter 28 ifu the cause abụmọnụ ole out na ọ bụ na ụmụ Israel edebere iwu ya na ọ ya abụfụ ọnụ dị etu a, anafa ya na-ata afụfụ, ndị ọzọ ya na-achịfa. Ọ ya kpata ndị Hausa na-enu ndị Hausa na-achị amụ n'aka, ndị Hausa na-achị amụ n'aka, ndị Hausa na-enwere ife fama, ndị Hausa anyị ka mma ya esi wee si Niger, si Chad, chịkọrọ efifa chịrị amụfa n'aka bịa n'ala Igbo bịa na-achị anyị, bụrụ prezident, bụrụ nke a fa bịa na-achị anyị. Kedu mgbe ikpeazụ onye Igbo bụrụ president of Nigeria? Ọ bụ na ndị Igbo bụ ndị Nigeria, kedu ife kpata na onye Igbo anya bụ president of Nigeria? Kedu ife kpata ya? Ama n'ime ike kịta isi m nọ because na ndị Igbo enwere ofu obi. Ọ bụrụ eziokwu, ọ bụrụ maka na ya enwere ofu obi, ọ maka na ya nọ ndị abụmọnụ Chineke. The causes of Deuteronomy chapter 28 gụọ ya, because ọ sị na ndị ilo anyị ya na-achị anyị, ndị Hausa bụ ndị ilo anyị, ya kpata fa ji achị anyị n'ebe a. Ọ ya bụ ife na try ịkọwalụ, ọ ya kpata ife a na-emeji eme, and until na ya aghọta ife ndị a, the only thing ya azọpụta anyị bụ na anyị na-echi yakwa azụ n'akwụkwọ nsọ a, debebe iwu Chineke. Until na ya eji debebe iwu Chineke, because na akwụkwọ abụkwa na akwụkwọ anyị, ndị ọcha abịasịala anyị asị, ịmakwara ndị ọcha abịa na be anyị bịa siziela anyị asị, gwazie anyị
na nke anyị na-eme bụ no paganism no na anyị na-ekpere alụsị no ụka fa bụ nke bụ the right one mana ife fa wetakwala anyị bụ paganism ka fa wetala anyị because ma ikpe elu cross ma ikpe elu status Mary ma ikpe elu all these things, these are also paganism. So omenala anyị dị n'akwụkwọ nsọ fagwa anyị arapịa. O nwere some things anyị na-eme na be anyị bụ ikpere alụsị, like ikpere alụsị apịrị apị. Ndị nna anyị fa na-eme ya fa na-eme ya na be anyị, just like Chineke kwu na ọ skata afa into slavery, into ọchụpụfa na Israel. Ọ kwu na ọchụpụfa na fa jee n'ọdịnala ọzọ na fa ya na-ekpere alụsị fa na amarọ alụsị apịrị apị. Ọ dị n'akwụkwọ nsọ. So Chineke kwu na so o nwere some things anyị na-eme na be anyị bụ ikpere alụsị. Chineke kwu na ya ekwesịrị ịdị eme, mana ndị ọcha abịazi wuluzie ikpere alụsị nke ka nke wee bịazie with Christianity, because Christianity, Christ abụrụ a Christian. Christ abụrụ na a Christian now. The apostles abụrụ Christians. Ịgụọ na akwụkwọ nsọ ihe afụ na Christ in Matthew chapter 5 verse 17 to verse 19. Christ kwu na anyị kwesịrị idebe iwu niile dị na Bible. Christ kwuye na anyị kwesịrị idebe iwu niile dị na Bible. Mana ndị ọcha bịa gwa anyị na ọ bụrụ eziokwu na anyị nọzọ under grace na ekwesịghị idebe iwu dị na Bible, which is asị. In Matthew chapter 5 verse 17 to 19. In Matthew chapter 21, Matthew chapter 7 verse 21 to 23. In Revelation chapter 22 verse 14. All these places baby Christ kwu na ekwesịghị idebe iwu dị na Bible. So no ya bụ ife ya azọpụta anyị until na ya anachi ya na akwụkwọ nsọ debebe iwu Chineke. Anyị continue na-ata afọ anyị na-ata na n'Igbo. Anyị continue na-agabiga ife anyị na-agabiga. Nwere onye ya zọpụta anyị na ife a. Ndị Boko Haram ya continue na-egbu anyị. Mgbe na-etere aka sef ndị Boko Haram ya bịa na-atụ bọmbụ na Ọnịcha. Mgbe na-etere aka ndị Boko Haram ya ebido tụba bọmbụ na bọs na-abịa na Ọnịcha. Bọs na-eje Owerri, bọs na-eje ebe dị iche iche. Ndị Boko Haram ya bịakwute anyị na n'ebe abịa na-egbu anyị because na fa bụ our oppressor. Fana anyị na-aga through of the courses of Deuteronomy chapter 28. The only thing ya zọpụta anyị bụ na anyị na-eche debe iwu Chineke. Ọ gwụsa ife ya zọpụta anyị. Ịgụa na Acts of Apostles, Acts chapter 21. Acts chapter 21 ifu na Paul bụ onye ojii. Paul the apostle, Paul the Bible Paul the most of the New Testament. Paul bụ onye ojii. Acts chapter 21 ịgụọ ya afụ ebe Roman obe onye ọcha Romans si ya ọ bụrụ bụ onye Egypt a mere mkpamkpa mgbe na Paul Simba abụrụman Egyptian. Mana ọ bụ na Paul ịma na ndị Egypt na-eji oji. Ọ bụ na Paul bụ onye ọcha, there is no way onye Roman ya eji wee si Paul ọ na ọ bụrụ bụ that Egyptian led a rebellion. Paul si ya mba na ya ba na Israelite. Paul bụ onye ojii. Ọ bụ na Paul bụ onye ọcha, he will never be mistaken as an Egyptian. Maka na ọ bụ onye ojii but eji mistake as an Egyptian. Ijekwa na Exodus chapter 2 ifu na Moses was mistaken as an Egyptian. You know, in Exodus chapter 2 he was mistaken as an Egyptian. Ọ bụ na ịma gbasara ndị Egypt ifu na ndị Egypt na-eji ojii, mana ndị ọcha bịazi siala ya asị gwa anyị na Christ bụ onye ọcha, the apostles bụ ndị ọcha. Ọ bụrụ eziokwu, mana anyị nwere onwe anyị accept kwu asị fasila anyị because na ya amarozi ndị anyị bụ. Ịgụọ na Jeremiah chapter 17 ihe afụ na Jeremiah chapter 17 ihe afụ na Chineke kwu na anyị elụzọ ndị anyị bụ. Anyị elụzọzi ndị anyị bụ, anyị amarọ ndị anyị bụ, anyị na-ekwuweri si na anyị bụ ndị Naijiria. Anyị abụrụ ndị Naijiria. So nwanne m nwoke nwanne m nwaanyị ife ya zọpụta debe anyị bụ na anyị na-echekwa azụ debebe iwu dị n'akwụkwọ nsọ. Anyị kwesịrị na-eche debebe iwu dị n'akwụkwọ nsọ. That is the only thing ya zọpụta anyị. Ọ ya aragodu n'ọnụ ka obegodu m otu a ka ọra m obe n'ọnụ maka na ụmụ ọtụtụ ife nwe ikwu, mana ka ọ ragodo etu a. Biko subscribe to channel a, subscribe na channel a. Ọ ya bụ upload more videos, I post more video ka i wee malụ na you post more video. Mana until then achọrọ m ikene rinne maka oge iwepụta wee nene ife ine na ekịta. Mana emesịa mma continue kwa upload kwa more information. Mana subscribe na channel afụnụ. Ana m ekene orinne inwekwa ife ibu n'obi ide a comment ya under the video. Oh, thank you so much. Ana m ekene delo maka oge iwepụta wee nene video a. Mana Chineke ya goziu na ọbụni Chineke ya goziu na ọbụni n'ibido mebe ife ọ na-ekwu maka na Proverbs chapter 28 verse 9 okwukwono na Chineke ara anụkwono ekpele onye njọ. So na ka Chineke ịnụ ife ị na-ekwu ikwesị ibido mebe ife ọ na-ekwu bido debebe iwu ya ọgwụsị etu Chineke esi ebido mebe ife ị na-ekwu. Mana ka ọ ragodu n'ọnụ ka o begoro m one a subscribe na channel a, comment ya below. Mmesịa emekwa presentation ọzọ mma upload kwa. Daalụ shinne.